Mr. Peter on the Asaka more than black icon. Onyo bodu papanko. Azumi you mua na kwako. Ibute boru mua bage. Iboro bam mua sage. Ifile ni babara mua jage. Iburumbu mua koge. Onyo bodu, onyo bodu. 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 Mwani yekwete na ọ na-eme na mụa ezumi iyo na akụzi na azande mara akwụkwọ. Mkpọ yo ngwa gị na agwa ngodi anya. Ihe afọrọ akpụkpọ ọsọ na adị shapa nna mmadụ adụ nwanne abụ ma atọ adị ma nwụ anwụ nwanne mkpụrụ ọkụ adị ma nyụ anyụ nwanne ana m anụkwa n'ife anụ nwanne nwepụta ndobe mesegolibe nwepụta afịfịa mesapụwaba ndị eke kpọịkwanụ mụ nwaba ọcha isi nifụrụ m nka ha si ọcha ibute bọọlụ mụ nwaba gị ịbụrụ ụgba mụ nwaza gị ife ile na ịba agbara mụ nwaja gị iburu mgbu mụ nwaka ọ gị onye obodo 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 unu ekwetego na ọ na-eme na ọgọnna gị chọrọ ba peremense ba ya side kwa pa mmụọ na-agụ agụ gee ntị ịbịa na fịdị m na-agba agba na-eche eche refri abịala ngwolowezu ọwe. Let me have a cab. 70 years old man. Not be juju be that. Let me have your ATM card and the pin. Your ATM card and the pin. Let me have your ATM card and the pin. Ị na-ebe sisi eme m ihe a nchena ịdalụ ma ata n'ime ka nda gị fos wotido sị imecha bịakọta nwere kaadị m nye gị pin n'onye were taala afọ adị makwu nwa nsọ so dibịa gwara gị ọgwụ agwọrọ gị na ọbụla ọgbọ niile ka ọgwụ na-atụ mụnwa bụ onye obodo a na-esọrọ imecha m ihe a ka were kaadị na pin nye gị eche na ihe a bụ ozugbo a na-aba n'ime iko osisi akwa ya salụ m ọkpa ngwere ife ọma m onye mgbu ịdogo nkịta nzuzuru isi kwuo were ọkpa si express olu gị bịa ebe a ka nwelekwa ọkpa pụba mpaba ịnwale ọka ịbụrụ na nwaanyị ọ bụrụ nwekọtara anyị ya nwere ọkpụ ntụwa gị ọnụ ịfụrụ ka ọ dị onye mgbu ka anyị imagine let me have your card ATM pin ewu nwa 7,000 dị na akpa ma ka izuru Shot by the Gardner Victors.